Igbo ndị ọma, ndị Wawa Igbo TV bụ ndị na-eji ihe onyonyo na-akụziri ụmụ na-eto eto ma ndị Igbo ihe bụ ntọala dị n'ala Igbo. Na nke taata, anyị na-akụziri ụmụ na-eto eto ma ndị nwere mmasị maka ka Igbo si aga ka esi echi ọzọ n'ala Igbo yana ihe ọzọ pụtara. Ngwa kirie ka unu fụ ka Ọzọ Sir Ferdinand Anikwe, otu n'ime ndị ọzọ ama ama n'ala Igbo, si wee kụzie ka esi echi ọzọ n'ala Igbo. Aha m bụ Ọzọ Dọkịta Ferdinand Anikwe. Ka m sikwa ichi ọzọ bụ ihe eji egosi onye tozuru n'ala Igbo, nwere ikike ikwuchitere obodo okwu, bụkwa onye na-ahụ ego, na-akụta ihe ọ ga-eji iri nyekwara ndị ọzọ aka. Ya bụ onye weturu zuru ka eme. Nke ọzọ bụkwa na ọ bụrụ mgbe ndị ọcha abịabeghị, Ọzọ bụ onye isi ndu n'ihe gbasara ikpere Chukwu ekpere. Ya na-efe Chukwu, ya bụ onye izizi ndị obodo soro ya n'azụ. Tiezielu na Ọzọ bụ onye ọkaikpe, ọ bụ onye ọkaiwu. Ọ bụ ọkaiwu, maka ọkaikpe bụ onye na-abịa ịkọwa ihe na-eme, kọwata nke bụ eziokwu, mana ọkaiwu bụ onye ga-esi n'otu a ka ọ ga-esi dị. Ọzọ bụ onye ọkaiwu mgbe ndị ọcha abịabeghị n'ala Igbo. Ọzọ na-arụ ihe ịtọ ka m si kọwa. Ọ na-anọchite anya obodo, ejewe ịnụ nwaanyị, ya na-ekwuchitere ụmụnne ya ihe a na-akpọ kịta ndị na-evu ụzọ n'ihe gbasara mmepe obodo, ndị a na-akpọ politicians. Ọzọ bụ onye ndu n'obodo ya. Ọzọ ka m si kọwaburu unu bụkwa ezigbo onye isi ụka ndị omenala, otu a ndị fada si eme na nke ụka dị kịta. Ọzọ bụkwa onye achọpụtara na ọ na-eriju ahụ, o zuru ka eme, na-enyekwara ndị obodo aka. Onye na-enweghị ihe ọ ga-eri wefụta ndụ nke ọzọ, ọma mbụ ọzọ. Nke ọzọ dịkwuezi mkpa bụ ka m si kọwara unu na Ọzọ bụ onye ọkaiwu. Okwu na-ese Ọzọ na-asị na ka ọ ga-esi dị, maka na enwere iwu ndị Igbo ji achị onwe ha, mana edeghị ya ede. Ya bụ ihe dị iche na nke ndị be anyị na nke ndị ọcha. Ọzọ ka ọ dụọrọ ịdị na-ekwufụta ihe ndị a. Marakwa na Ọzọ a bidoro na nri oge gboo. Ndị nri nọkọrọ wee tụkọ aro isi wefụta onye ga-abụ ezigbo mmadụ, onye na-anaghị ezu ochi, onye na-ekwu eziokwu, onye ga-ezuru nnọdụ, nke bụ na ọma bụ aka azụ ihere ya ka ọ ga-eji ekwugheri. Onye tozuru ụdị ha niile ka ya na-echi Ọzọ. Nke ọzọ bụkwa na Ọzọ anaghị ejekwu nwunye mmadụ na omenala. Ọ na-akpata mgbe ụfọdụ, ọ bụrụ na onye chiri Ọzọ bụ onye chọrọ ọtụtụ ụmụ nwanyị, ịma na ọ ga-anụ ha bụrụzie ndị nwunye. Mana ijide Ọzọ na nwunye mmadụ, ịma nọ nsọ a, ya na Ọzọ ahụ ewere ya azụ mmadụ tọrọ atọ, ghọtara ihe na-ekwu, na-ekpekwere Chukwu, na-anọchite anya ndị ụmụnne ya n'ebe Chukwu nọ, na-ekwu eziokwu, bụrụ onye ndu, bụrụ onye ọ na-abụ oge ọbụla ahụrụ ya, ịmarụ na mmadụ nkwanyere ugwu, maka ọ ga-akwanyere onwe ya, kwanyere onye ọzọ. Ọ bụrụ na Ọzọ na-ekpe ikpe, ọ bụrụ na ọ na-akwado ibi ikpe, ọ bụrụ nwa ya ka a kpọtara na o zuru ori, ihe ọbụla ya na-eme onye ori, Ọzọ ga-asị ka eme ya nwa ya. Maka ichi Ọzọ, o nwere ihe anyị na-akpọ ịsa ile. Ịmara m nwere owu mbụ Ọzọ ịsa ile, ihe o gosiri bụ na ịma nsizi asị. Ya na ọ bụrụ na nwa bụ onye chọrọ mmadụ okwu, ị ga-agwa ya na ọ chọrọ okwu. Ya ka eji asị na onye ga-abụ Ọzọ ga-abụ onye zuru onwe ya, na-eriju afọ, na-ama ọzọ mmadụ ihe. Nke ọzọ bụrụ na Ọzọ tupu echie ya Ọzọ mgbe gboo, ị ga-anọ n'ime ọhịa abalị 3
sọ gịwa ihe ị ga na-eme ebe ahụ bụ na-ayọ Chukwu ya biko ka o gozie Chukwu bụrụ onye ndu ga-enyere ya aka kpee ikpe ọhụma duo ndị obodo ọhụma ka ị na-akụtakwa ihe aka na ihe ewe ga-enyere ya aka ka ị hapụ iji na mmadụ yiri were kpee ikpeazụ ya bụ na ọzọ ihe a na-asị ndị dị asọ na-eje n'igwe ma ha wụọ otu ka ọzọ dịrị asọ n'ụwa nke ga-abụ ọnwụzie ojebe n'igwe ndị ọzọ na mgbe ndị ọcha bịabeghị ọha bụ ndu ọha na-achị obodo ihe ha kwuru tie iwu bụ ihe na-eme nke a na-akpọ ewe ndị ọkaikpe na ndị ọkaiwu ya na-akpọ kọt taa mgbe ndị ọcha bịa ọzọ bụ ihe na-eme ya ọzọ ga-ekpe ikpe ọzọ ga-ekwuchitere unu ka nsi gwa ya ọzọ bụ ndị na-emewekwa iwu maka ihe a kpọrọ ọzọ dị oke mkpa ọzụzụ na-enye ndị ọzọ o nwere ọzụzụ na-enye ndị ọzọ ga-akpata na ọzọ fụta ihe a niile achọ ka o mezuo ha mee ọhụma nke bụ na onye ọbụla nere anya ọsị na ọzọ a bụ ezigbo ọzọ nwere nkwanyere ugwu ọzọ na-ekwu eziokwu ọzọ ndị mmadụ kwenyere n'ihe ọ na-eme maka ikpe ikpeazụ ma o kpee ikpe na-akwụghị ọtọ n'obodo ndị Igbo ma ihe mara karịa onye iche n'ọwa mkpa mgbeghiri ma ihe Igbo ka nwanne ya abụghị n'echiche iwere ike ka nwanne gbaa mbọ ma ọ ka nwanne kpata ego ma ọ ka nwanne jee fuo ma ọ ka nwanne too ogologo mana onye Igbo ọbụla anyị hụrụ ihe nsọfụrụ na ihe dị nwoke n'obodo gwa echiche dịghị n'isi dịkwa na onye Igbo ọzọ n'isi ndị Igbo na-asọfụrụ onwe ha maka onweghị onye na-abụ itibọrịbọ n'ala Igbo ọ bụrụ na onye ahụ mere ule ọ bụrụ na ọ deghị na ule ka ndị ọzọ si dee ọ bụghị ya bụ na ọ maghị ihe i nwere ike gị na onye ahụ jee n'afịa tie ya egwu ka gị wakpata ego gị wa bụ onye dere nke ndị ọcha kwere na onye mere ọhụma iru ebe ahụ o merikwa ya bụ na onweghị onye Igbo a na-asị na ọba ha uru Igbo ọbụla ịfụ ihe nsọfụrụ ya ọ ya kpatara na ọzọ ga-asarịrị ire kwuo eziokwu maka onye na-eme anya ọ bụ ha na n'ime ọhụma ọsị mba na ya ekwetaghị ọ ya kpatara mana nketa ọ bụ na gị na onye Igbo ma ndị a na-eme nhọpụta ọchịchị emechie ọ bụ ha na-eme magomago na ọ bụghị onye tochiri ijebe ihe jee ịma na ha ga-agbagogide ruo na nke ụlọ ikpe nke ikpeazụ a na-akpọ Supreme Court mana ịchọọ iweta onye Igbo ụbọchị ụtụtụ nọrọ na mbido si ya biko ihe a emejọrọ gị gbaghara ma ọ hafụ ijebe mana ịchọọ ha na ime na ịka ike ịma na ị ga-egbuo gịnị ya ga-anọgide ruo mgbe eziokwu ga-eji fụta ihe ya na ọzọ bụ onye ndu ọzọ bụ onye eziokwu ọzọ bụ ọkaiwu ọzọ bụ onye doro ihe ọzọ bụ onye na-enye nsọfụrụ n'ala Igbo mana ihe ọzọ nchọkwara ịgwa bụ ụfọdụ na-asị na ndị ọzọ anaghịzi emezu nkwa niile ndị ọzọ na-emebu mgbe ndị ọcha abịa ha o nwere ike bụrụ eziokwu n'ịma na ihe gbasara agamnihu na ọchịchị obodo kịta na ọtụtụ ihe banyere ka esi emebu ya nke izizi bụ na ụka abatago ịma na ihe dị iche na omenala na ka ndị Igbo si efe Chukwu na ka ndị nke anyị mụtara na nke ndị ọcha bụ na nke ndị ọcha wetara nke a na-akpọ Christianity ha na-asị na-ewere mgbaghara mana ndị Igbo tupu ndị ọcha abịa ha jide ọhụụ jide ogu kwuo eziokwu ha ekwetaghị na ewere mgbaghara maka na ha si omemma
na mma yi ana ome njọ na njọ yi ana. Igbo unu anụgonu ka ọzọ Sir Ferdinand Anifeso wee kụzie ọ ga na-enweta ihe nkụzi a kwa mgbe ka o wee dịrị Igbo na mma mara onwe ha ka ha si dị. Ma cheta na ọ bụ ndị Wawa Igbo TV na-enwetara unu ozi a.